Eyi ndewo gị onye ọma na-ege m ntị n'ụbọchị nke taa ka eke ime adị m sure na arụ dị gị adị m sure na eji dị gị adị m sure na ife na-aga ọfụma. Taa bụrụgo Monday 13th October 2025 na-asị unu daalụ kụso nọnyela anyị nnọọ from morning wee ruo kịta anyị wee nọlụ nnọọ wee kpagide ya bụ nkata from oyibo, in fact from oyibo motivation to politics to sports to express ịmagodo ndị Gen Z wee gbadataruzie na oge Igbo ebe anyị na-awụsa arụ na-eji asụsụ anyị dissect okwu, ebe anyị na-ajụ onwe anyị ka ka anyị mee, ebe anyị bụ our brother's keeper, ebe anyị na-anyụkọ mamịrị ọnụ ka o nwee ike gbaa ụfụfụ, ebe m na-ajụ gị kee uche gị maka uche onye adị njọ, ebe m na-asị gị kedu nke na-eme, adị m sure na eji dị gị, adị m sure na arụ dị gị, ebe anyị na-afụ onwe anyị n'anya na-asị gị daalụ daalụ. Kedụkwanụ adị m sure na enwere ịnwago gbata dị n'ezinụlọ gị n'ụbọchị nke taa. Adị m sure na ife niile na-aga ka esi wee kaa ya. Adị m sure na ife niile dị nnọọ otu o si wee kwesị ịdị. Imeetikwe up nsogbu adịrọ. Ọ bụ na imeetiri up last week. Today bụ a new day bidoro izu ọfụ a. So bido kịta anụ a ịma ife ndị ahụ imecha nwụrọ, biko bido kịta anụ a ma bịa tinye ya n'uche, tinye ya n'uchu, make sure n'ime gịnị na ịgbapụrụ ya n'ọsọ ka at least by Wednesday or Thursday na-asị na-eti onwe gị aka n'obi na-asị yes na ife anyị kwesịkwara ime na imekwara ya o. Maka nwere ihe dịka mmadụ set out plans achieve onwe ụdị joy ọ na-enye, ịmagoro onwe ụdị peace udo na-adị n'etiti gị n'ime gị, ị na-asị yes na imeri ya onye chọọ ikwu 2 ikwuo 3 because why o nwere onye nyere gị aka. Mana ọ bụ na ịbụ that person ọ bụ na nnọọ na ịmago na-enwe ndị na-enyerekwa gị aka, ndị nọ n'akụkụ gị na-asị gị ya ho ka ime kedụkwa ịdịkwa lucky, maka ọ bụrụ anyị niile bụ ndị na-enwetache ndị na-asị anyị ihe ahụ ịghọtago, ndị na-asị anyị ngwajisi ike, ndị na-eme anyị encourage. Ọ ya mere m ji asị na ọ bụ na o nwere onye na-applaud gị, applaud yourself. Ọ bụ na o nwere onye na-ejinja gị, ginger yourself, maka na life a bụ ofu mbịa. Ekwana nnọọ ka mmadụ mee gị ka ọ dị ka ọ na ya effort adị account na ịdị eme ka any effort. Ekwekwa na ha kwugodi ya ha nkwuo ya at all mee gịnị ịnaruo gwa onwe gị yes na ị na-eme ọfụma. Ọ dịrị izi just if ị ga-echeki bụ last week, last 2 weeks, last year kere ebe ị nọ, ụdị ife ndị a niile ị na-emebunwu ya ịghọtago. Ọ bụ na enwe ihe ndị imewego this year emerọ last year, I'm telling you, nwere ife mmadụ na-akọl gị kwesịrị na-ege ntị na-abụrụ na ị na-try, so long as na-ezigbo ihe ka ị na-eme o so long as na-ezigbo ihe ka ị na-eme, so just jisi ike n'ọrụ. Mụọba ntị Chinazụ na-afụkwanụ na-aka ọrụ ga na afụ ife niile ị na-eme afụ ka isi eme ya. Ọ dịrị easy, especially ebe ụmụ nwoke nọ. Don't worry, one day hustle go pay. As nwaanyị na-agba mbọ, as nwoke na-agba mbọ, hustle will pay. Ọ ife mma, ọ ga-adabalụ gị, ọ ga-apụtalụ gị ife, ọ ga-abụ ife ị na-achọ ka ị na-enweta. Ọ dịrọkwa izi o, ọ dịrị easy, and I'll keep saying it. Make sure na ị na-eme 70-80% of the work. Ndị ọzọ bụrụzie ekpere, ịghọtago, iweruzie ekpere na-eso ndị ọzọ ọ ka o wee daba. Ife ọbụla ị na-eme tinyekwa Chukwu first. Ọ dịkwa very very important, ọ dị oke mkpa. So nke a bụ mụnwe ịnabata unu n'Odenigbo, maka na fa akụgo ịmana otu anyị si eme ọkụkwa na alụ 4 mụ na unu anọrọ ebe a from 4 till 6 anyị wachapụ ya ọsọ ịmago njiri nwayọọ nnọọ na-esoro okwu otu o si wee na-adaba. Adụ mana o nwere edo ebe ọzọ m chọrọ ịnọ na-abụrụ ebe nkwe na-eko otu wee tasuru piam like this mburu ebịa n'Odenigbo si gịnị uche onye adị njọ, achọrọ m ịma ife unu lo, maka na anya bụ ife abụrụ ife sọsọ m ga na-ege abụrụ ihe sọsọ m ga na-ege, because anyị nwere 1 or 2 persons bụ na ha na-agabiga 1 or 2 things gbasara topic anyị ji maka ya wee bịa. So ọ na-adị very important gị nwana onwe gị nwe onye nọ gị n'akụkụ, i were okwu ịmụta from Odenigbo wee gwakwa onye ahụ okwu. Gị nwana onwe gị bụ n'ọgụ a ka ọ na-emetụta direct, igwe onwe gị okwu. Nwana onwe m sịkwanụ na ya na-amụta, ma nwere mmadụ amachaghị ihe niile. Ọ dịrọ possible na ịmachi ihe niile, mana ọ dị important na ị na-amụta ofu ihe ma ọ bụ everyday. Mụta ofu ihe ma ọ bụ tinye ya n'ọrụ, ọ ga-awa ọkọrọ gị. Nke a mụ ijikwa ohere agwa gị na anyị nọ na YouTube, anọ m live on YouTube n'ụbọchị nke taa. So ọ bụ na ị chọrọ join m live, jee na Odenigbo na YouTube, jee na search button gị, ịpịa pịa search space gị, type Odenigbo vote ma vote Odenigbo, ọ ga-ebubata gị na our page directly. Ịpịa that red ebe a red circle red dị,
ịpịkwanala ebe ahụ ozugbo ifu Aunty Chinazọ live na studio otu aka isi eme ya. Cheta ọ bụ na ị na-ege m ntị and subscribe to our page biko jisie ike subscribe o ụma nwe gị anything jisie ike gbasie mbọ ike subscribe o na-efolokwa na tinyekwa notification gị on ka ọ ya abụ mbatakwa live ma post ife inwe ike fia ịghọtago. So jisie ike n'ọrụ adakwana mba, make sure na ife niile ị na-eme na aka gị kwụ ọtọ na aka gị dị ọcha. Do you know why? Maka na onwe ya na-akpọ posterity adị m ekwudi okwu kama na posterity and ihe ọjọọ na-echafu ịgwapụ unu bụ gịnị? Ife ọjọọ ọbụla ị na-eme marụ na ịgbanarị ya na ụmụ gị ama mgbanarị ya maka na ọ te ha aka ọ dị njọ ọ ga-adị mma ịghọtago. So ndị ahụ i mere ihe ọjọọ ọ bụ na fa achụta nwụrụ gị feme gịnị fa achụba ụmụ gị. And one thing chọrọ ka ịmata bụ na ụmụaka na-alapụta mmadụ, ha na-alapụta mmadụ. So kwụba aka gị ọtọ, make sure na ife niile ị na-eme ziri ezi otu o kwesịrị ịdị. Ndewo. Aka na ebe ọ bụla nna anacheta azụ ka nje kpọrọ unu ọmarịcha egwu anyị Igbo Amaka by Flavor because ha Igbo malụ mma ọ bụrụ asị. Onye sị gị na Igbo amaghị ọma ịma na onye ahụ amara ife ọ na-akọ. So anyị kpacha Igbo Amaka anyị akpọ Igbo tik wee kpọzie gịnị our own very Igbo nwere mmadụ. Ndewo na anacheta azụ. Hi. Oh, Adalbasi Arabi, where you chatting from? I don't know. So tell me where you're chatting from. Hi.
Hello guys, kekunu menu basi nkita dị sure na arụ this you know. Okay, so na-echeck a time ga-eji wee banye online ruo woman. Yeah, bụ radio station. Ka our TV channel. So na so you know na vote Odenigbo. Adị sure no. Eji m n'aka na arụ dị tune. Eji m n'aka na ife niile na-aga ọfụma. Jisi n'ike. Jisi n'ike.
Yes, so ọkwụnụ nụrụ ya kịta na onye nwụrụ amara ife na-ada. Ịghọtara ihe omini na the living and the dead enwere anything na mmekọ. Onye dị ndụ bụ onye ma ife na-eme, mana onye nwụrụ anwụ anagokwe mmụọ. Onwezi ihe ọma a na-akọ n'ụwa, onwezi ihe ọma ta na-eme, onwezi ihe ọma na-ada. Ife ọma bụ gịnị? Ọ nago. And yes, even na be anyị n'Igbo, a na-asị na our ancestors are with us, our ancestors, ọkwa na mmụọ. But in terms of ịta nkwobi, ime enjoyment, ije mee ntame imo, ịma ife normal human beings na-eme, onwerokwa ifefe ama maka ya. Onwero ifefe ama ta adọnọ maka ya. So, make ye gịnị? Make ye sure na ndụ anyị dị n'iteki ya gịnị? Nwayọọ, one step at a time, egbukwana onwe gị. Eji na-eme mekanarị agbanarị chi gị n'ọsọ. Anwakwana ya, maka na n'ime ya bụ ife, ị na mmụọ. Ndị dị ndụ ebido ribe ebe ịkwụsị. Yatago, agwacha chief priest na boy P na Zoro, ha sị gị na gịnị mee na ego ịkpatala na ị na-elikwu ya ka ị na-esevi ya. Ga-esave kwere karịa ka isi eri. Well, taa bụ Monday. Motivation a na-enye gị maka weekend ka i buru ya n'obi, ị na-ahọsụ o ruo Friday, ime gịnị? Cheta na ị ga-apụ jee mee enjoy. Maka na this life bụkwa ofu ndụ ka enwe, ya bụrụ cat. Even cat nwa na m echekọtagokwu m ka ncheke ka esi na cat nwee 9 lives. Amarọ m. But emechaa ka anyị ga-amanya bụ ife, anyị mesịa nnọọ m ga-find a way m ga-eso experiment ya bụ ife. Ka anyị ma na true na cat enwe 9 lives. Mana otu ọbụla o si dị, Mụọba Ntị Chinaza na chietego na Odenigbo na Volt 104.3 FM. Cheta na ebe a ebe anyị na-akpa nkata ka ụmụ nwanne ebe anyị na-ewetu obi anyị. Ghọtago, wee were asụsụ anyị wee dissect bụ okwu. And n'ụbọchị nketa ife nji maka ya wee bịa maka parents. Parents. Ihe nji ekwu ya na Christmas erubego. Time ahụ ị ga-eji wee na-enweta visitors erutebego. Time ahụ ndị ezinụlọ anyị nọcha na mba ga-eji wee nata eruego. Gụọ na onwe gị bụkwa na ọ bụ na ị nọ na mba na ị ga-ana time ahụ eruego. Ihe nji maka ya wee bịa today bụ our parents bụ na ha na-eso okwu with differ, mana ha na-eje ụka. Ịma na Christians ka anyị bụ. Even if na ya bụrụ Christians, na anyị bụ ka ife anyị na-akpọ onwe anyị bụ traditionalist. Ịmagono ndị bụ na fa na-eme ife, even onye nọ na Christ na-eme ife mmụọ, onye nọ bụkwa traditional na-emekwa ife mmụọ. So ha na-abọdịkwa relate, ha na-Igbo na-erelate kwa. Ya tago ka nsụ tọkwa ụdị ka nsụrụ ife ha na-Igbo ha na-erelate kwa. So ị chọrọ ikwu maka ya bụ kedu ka a mother or a father na gị na nwunye gị na-eso okwu. Anyị adịghị ekwukwa okwu ntika na mgbuka o. Imagine nke anyị hụ narị ekwu dị bụ no silent treatment. Ị dịrọ happy with your spouse. Mana ịkwadoro on a Sunday morning kee ịchafụ jebe church. To crown it all, edo olili nsọ ijejelie. Anyị gwa na o nwere ife mma. Anya ka njesi ka m bịakwa tata ka m burukwu ya bịa o. Ka m malụkwa nke na-eme ọ ka esi emezi dị anyị ka ọ na ajọ obi nke aha esoro n'ife anyị na-ekwu maka ya, because ekwukwere ya n'akwụkwọ nsọ na ọ bụ na o nwere onye gị na ya na-eso okwu tupu iri nata oriri nsọ gị jee doo dozie wite onye ahụ wee nachieta azụ, because na obi a bifo icheta ya n'iru Chukwu ọ ga-adị clean, sparkling clean. Eminele abụrụ nke na na neba m enyere m nri eji m yọọ ya n'iwe a na-ewe m, obi ga-adịrọkwa clean. Ọ na nwunye m kedu ihe nwunye gị nwere ike ime gị na the light, mana iji esisi okwu for 2 days 3 days osewokwu unu adịghị eyi ọnụ. Unu bụ middleman unu. Nwa unu nwaanyị ma nwa unu nwoke ka unu ji ezigaziri mpago digo ozi ma nwunye gị ozi. Ihe m chọrọ ịghọta bụ ọ na nke aha kaụntụrụ, maka na Mụọba Ntị Chinaza anọkwa m na mmụta. Enwero n'ife mma, amachara m ife niile. So go ngwanụ m cheta na nọ live na YouTube with our YouTube channel bụ Odenigbo Votes. Odenigbo Votes. Ịma na ijekwa n'ala ebe ahụ ozugbo
inweta vote Odenigbo ijekwanara ebe ahụ ozugbo otu ọ n'ishiwe type kwa ọka ya adabakwa ijekwanara ebe ahụ inweta m ozugbo sonyela anyị like ya comment ya engage ya ịghọtago so ndị niile sonye m online nna afụchasị unu nna asị unu daalụ unu na-eme ọfụma so ajụjụ m chọrọ ịjụ today bụ omenili na di na nwunye na-ese okwu ọ ya bụ parent time ka ọsọ nwatakịrị bụ ife wetelu m ife a wee sị m nekwa ahụ na ọ makwa na ife shọkụrụ ya bụ na ejezi chọọchị that week ịmago na esemokwu bidoro na nne na nna ya bidoro esemokwu ihe dịka ka anyị wee ya Wednesday ruo Thursday ruo Sunday mmafa jewalụ chọọchị first mpafanye alụzi afa na moto wee gbagotebezie eme olili nsọ ndị a na-abụ kachi obi jeli olili nsọ o wee na-asị m biko ọ pụtalụ na ya bụ ụdị nke akaụntụrụ ọ ife ọ pụta na nke akaụntụrụ ka ọ na nne na nna ha amarọ na ha mee mistake because mgbe ọ na-akwakwa m dịtị nsị ya orili nsọ kwa a na-ekwugodo na unu uvuru onwe unu bịa n'ụlọ Chukwu then unu wee chọzie ịkranụzi you people's effort with glory wee jezi orili nsọ so kịkpọskwa m na 07060485853 wakpọ m na 09155708347 ọ dị njọ ka ọ dị mma ka ọ na ha ejego na ọta yọọ mgbaghalụ otu a ha bịa chọọchị na onye ahụ na-ayakwa mgbaghalụ anarụkwa esebekwe kpọọ m ka mmalụ ka o si wee kwesị ịdị because ife anyị na-achọ bụ the standard otu o kwesịrị ịdị ihe ọ dị otu o kwesịrị ịdị ọ ife o kwesịrị ịbụ ka ọ bụ hello nnọọ ka ime Joseph from Transekulu nnọọ okwu ụfọdụ na-atinyekwe pride ịghọtago mpakọnkekwa bụrụ nke mkpọsi anaghị isi ezinụlọ ndị na-abụrụ okwu onye isi ezinụlọ maọbụ nkekọ nwaanyị asị just like that ya amụtataba onwe ya sọrọ na-eme bụrụ okwu eziokwu so ọ bụrụ nkịta nwa mgbe anyị na-ekwu asị parents concern anyị dịkwa ya na ụmụaka na-amụrụtakwa ka isi behave utepụta ka ihe akịta nwa atụpụta ụfọdụ ụmụaka nwatakịrị ya esi ndị azụ esi ma ọ bụrụ and that's some of the right. You want to go to the parents for 40. I what are if you move quiet in the middle room, home I can't grow happy. What are the happy stuff? Money for having a hand is you need to do quite a bit to the extent that now Omaka that way. But if you come again and you I am a routine is I had to be there no sort of in the house. You want to we don't look like this, just like this. The two of the Christian religion at all. The Christian Romana, that is all that is really so. And I got that. Follow with the common thing. A broke a common thing. You want to follow an attack on a broke pigeon, I think I look at the same a broke issue. You go to Logi, or Buma, the your job. If you could get a Janata, into fishing a Janata, a broke man. Our things in a broom walk on that corner. What I go in make today, we keep 20 years coming, or they are short too.
anyị ma mebido so mmadụ mbọ parents amaghị ihe na-eme usoro na nwunye gị tara resọt ọ ya bụsịkwa n'okpuru chọọ ofu onye ịma na-ekwu eziokwu ọ nọrọ ka ekepụ ekwu like continue ọkụnye nwere ike ikwu ndewo daalụ sọ Joseph daalụ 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 onye bụ dị na ya dị ama because imagine na nwatakịrị a dịgide vigilant dịgide dịrịkwuo mbọsị ụka na-enenefa because ha nọ n'ụlọ ha ma ife na-eme okay oh hello ka ime nnọọ eze nwata nnọọ ka imekwanụ taa gakwara ọfụma anyị nwayọọ nwayọọ ya bawagokwa ọkọchị nnọọ daalụ amen ịmala ihe anyị na-ekwu kịta dị mma ihe niile onye mere katkizim ihe anyị gụrụ oge anyị na-aga akwụkwọ katkizim tupu anyị metụ baịbụl aka so onye mee njọ ọ nata oriri o jee confession o wee jee nata oriri mana ịhụkwa ihe anyị na-akọrọ anyị kịta nwatakịrị ụmụaka mara na nne ha na nna ha mebi na ha ejegoro confession mana ị mara katọlik rukwara tupu a nata oriri fada bido ịka ụka ọ ga-achọ onye ọ na-ekwupụtakwa njigharị nke ahụ direct to God mana ị ga-agarịrị confession na tru fada ndị ụkọchukwu edozia qualified ịnata oriri agbaghara njọ ụwa bifo ji ịgaja n'ụlọ ụka sị ka onye ọbụla kọọ ọrụ nke ya ịkọchaja direct to God ọ gbaghakwara edoke ịhụ na onye sowe ihe ndị ahụ ọ bụ ogologo ndụ arụ isi ike ọ na-achọ ụzọ ya n'igwe mana ama ndị mmadụ matajikwa na o nwere ebe a na-achọ ị na-achọkwa ekwu ya aka na-achọjikwa ụzọ ya n'igwe adị m egwu nwoke na nwaanyị nwatakịrị ụmụaka dị achọpụta na ha na-eso okwu ha ejekwa nata oriri ha mana ha na-eje confession and ha chekwa okwu a ha nakatakwa oriri ha na-esekwa ihe ha na-ese ọ bụrụ na etu esi eme ọ dị njọ onye ọbụla jisi ike chọrọ iru Chineke ihe na ha ekwu ya ada anụ ya ụgọzie ego daalụ daalụ sọ daalụ nna ọ dịkwa egwu na chọọchị ụdị ndị nke ị ga-asị ọ pụtalụ na Chukwu na ọ na ha mara otu o si aga ka ọ na fanwa jos chọọ ime ekotu osu ha si wee chọọ isi wee mie maka na gị na mmadụ na-eso okwu at least ịbịagonu chọọchị kwụnyere onwe ihe ga na anyway ogologo okwu adịrọkwa n'ụka mgbede hello ọ na-ege ntị ọnya mere anyị ji aga live so that onye ahụ ọ bụgodo na ọ nọghọ Enugu ma Ụmụahịa ma Ebonyi ọ na-anụ anyị na YouTube so ihe
Daalụ sọ. Daalụ. Of course, o make your sense. O make your sense na-eso m kwuo because I believe or more believe na leadership by example. Ife ọbụla i gosiri ụmụaka. Ife ọbụla i gosiri ụmụaka. Ọnya ka ha ga-eme gịnị? Ha nwa ka ha ga-eso na-agbagote. Because ụmụaka ihe ọbụla what they see and ife ọbụla ha nụ bụ ihe ha ji etonite. O nwere ebe ọzọ na ịbịa bụrụ their parents, ọgwụgwọ kwesịrị ịbụ their role model until some certain age. So gị nwere onwe gị na mpa ha na-eso okwu na-enwe issues. Then onwere onye si nwere ibie I am sorry, onwere onye si ka ọ kpaa udo, onwere onye si ka ọ ka mụọ down marụ which way kedu ka a ga-esi mee ihe a mepụta ya ife una wee gazie church wee lie holy communion. And if unu wee lie holy communion na bụ na ụmụaka amụrụ na unu na-eso okwu, unu na-efulkwa onwe unu. Ọ bụ na gị na di gị na ma gị na anybody na-enwe issue che na nwa gị enwetara the energy the negative vibe dị n'etiti unu na-abụ afa gị bụ sorry because at the end of the day ọ bụrụ ụmụaka ka ị na-efulu yourself mana ị nwere idea. Hello. Nnọọ ka eke ime adịkwa m mma adị m oyi. Thank you. Biko gwana anyị afa gị na ebe isi akpọ. Ha dị mma, ha dị mma. Thank you. Honorable Ndubuisi, nnọọ, nnọọ, nwanne m nwoke, nnọọ. Daalụ sọ, ezinụlọ m dị n'ofu. Adị m sure na nke gị mpụtacha. Thank God. Gaa n'iru.
more 1 month father ko even na aluzibo if you aluzibo king jesse madam na nka nwasim jesse so onada jesse mụ possible okwu evoluzie m na-agba mgbe enu mgbadata onye a chọrọ igwe onye okwu so osim ọgwa m nwa nje gwa nke ọzọ nke so oluzie one day the woman die si m gwa ya na fama bụ na arụ n'elu ọsị m gwa ya na ọya onwe kọntraktọ ọchị ịsa nke ọgịnị nwa n'ụtụtụ ebe 6 nya kpọta enya n'ụtụtụ ịmara this woman tete n'ụtụtụ si n'elu gbadata na anị si m jee mee mkpọtụ ka dị man tete na taịm o ejikwa wee je dịte n'ilu so nyanwa achọrọ ịkpọte die these are mmadụ na-abụọ di na nwunye si m jee n'elu mụ chọọ ife mma na-eme ka mkpọtụ mee ka dị man tete o si n'elu gbadata na anị gakwa m dịte n'ilu na-aba nwere sense mmadụ na-abịa enwere uche nsị ya na nna bịa mba n'ụlọ mechie ụzọ akpọchara m ịma this man ketụrụ na akụ 8 Hi. Something tangible, yes.
Mm. O wee vuo ya. O nwere anything good to say? Mm. Give a good demand. Dalo so kings. Dalo. Of course, the right thing na fekwa arụ omume o. But jisike. Nke na-ewutekarịcha mbụ nke unu na-eme n'iru ụmụaka. And ihe ma like bụ na ụmụaka will carry it on. O nwere ihe dịka ihe nwatakịrị fụ from aka parents ya ndị ịmagonu ndị ọ fụrụ mgbe while growing up. Ị na-eti nwunye gị ihe, I'm telling you, ime ya for long. Even that short period, ọ na-enwe effect on that child. Hello. Good evening. Ke ime? Ka afa gị na-ebe isi akpọ m? Mike from Maryland and no. Mike, gaa n'iru. Okay. Wow. Are you married? Okay. Hmm. Unu adịghị eyi ọnụ for 1 year ka ọ gịnị? Ayi, ka ikwukwe akpata oyi. Ka unu si ebi n'ụlọ for 1 year, unu adịghị eyi ọnụ. Hmm. Ọma nkwekwu. Ha. Nna aghọtara m o. Anyị wee n'iwe. Hmm.
in my house. To the extent, do you know, the pastor in my church, the ministers in my church, the member is my church, the street, my family members in the Serugu here, now our street people discuss our matters. And she never cared to know about it. She never cared to understand it. Rather, the one the parents have lectured her. Do you know, since 2017, can I am issue with my wife? To date, the parents that born my wife have never one day asked me, this thing my daughter is reporting to them. Is it true? My daughter say, I do this, I do this, I do that. They have never one day asked me this. I should be saying, yeah, one in a report to them about me. Or they never done that till today. They become an evil. As I'm working in a wine name and that, when I see marriages that works, I become jealous of them. When I see in-laws that makes marriage sweet, that makes marriage exist, that make marriage sweet, I become jealous of them. My marriage, the mess up today is my in-laws, the husband and wives. Do you know the harm to the extent? I called my father-in-law, told them, see, the quick, you have in the name. I'm not because I never know, not report them, not reporting to them. Say the Queen like name, come chop and I report them to them. Say the reasons one G I asked to the yesterday I asked to your daughter. You know, now what I'm the come because the reasons in the or somewhere. What would a man like the whole remember that with my young police here? Ha. In Chaco for the first time. Second time, I called him and told him again. I want the same thing. Wait, though. Third time, Chepe can be your father-in-law be an ansigi, open a door as happy, give you a bride prize. I want to go win 2017. So, bidoro esemokwu ozugbo n'ụnụcha. Kebe nwunye gị nọ right now? Ọ na-ebe with you? Because ka anyị like ọ bụ na ọ na-ege program a. Okay, finally you realize gonna need deceive you. Your wife or your in-law? So ihe ha na-eme ha nụkwa na from their daughter ha esi ebe a nkazie ikpe. Ada nwoke ka ebo you cannot be running to your elder to your in-laws. Okay na. Okay.
Oh, Gaga, I say that me bring a problem in your house. Yeah, you mark affect. No get more mark affect. No get me them. I haven't come. Honestly, honey, yeah, cock a bump for come. Mamma, chop what I same that now. Mamma, chop that I'm on where this hook. Yeah, mamma, changing means to settle our matters. Yeah, mamma, got where I go. Mamma, Mamma, see, because you're bar what up here. Ha. Holy Ghost That is fire. lecture, that is lecture, Mamma. Last week, 4 years ago. I'm not putting writing. This same person now, be able to go on the Burma. God have mercy on them. Because they need to arrange my altar to them, they will die off. Sorry to say this on air. Because natural people, because my thank for now, Halahona by now, because every day they pray the good prayer for me for that. My thank for tomorrow, daily. My thank for tomorrow, what the mother of Barabon, my wife, pray because I not tolerate them. They God have mercy on them. So some things here, man, the system was working like a stem naka, sitting naka, sitting naka. But I just pray for the parents of my wife because any day God's verse on them. If for some naturally will see you, their name will be sorry. I say now, Obruna, when I pattern in marriage, you know one side story on our top. Working Kocharegi is here, why about your mother. Why Kocharegi see and why working about your mother. No. I don't judge two parties. No hand working between husband and wife. I would like to hear from two parties. Because when it's a tangible thing, work at Jimmy Hogan Jimmy, what tangible thing why you give me Hogan Jimmy? So it's a terrible marriage, is a terrible knowledge, terrible thing, terrible question. What I'm known. Sorry. Dalo. But unfortunately, unu soro mu bịa nụrụ ne ka m shout kwanụ. Unu soro kwa mu bịa nụrụ. Kedu ka mmadụ? Achọvụ m, eme mistake. Onwe aka m eju gị ka ekishi meet nwunye gị because another thing bụ the meeting. Otu gị na nwunye gị si wee mata. 2 years. Echedị m na ọ that year. Ịmago ozugbo ụnụwa because isi m n'usoro okwu na 2017. So, achọrọ m ịma 2017. How long couldn't they go married? Agbakọ 2017 till now bụ 8 years. So, unu nọ na 2016, right? So, I don't know, but I don't like you judge you okwu from ịmago na ọnụ ofu onye, but anything ga-eme nwoke ọ chọọ ịnụ nwaanyị ọzọ. Two things. Is either na nke nwaanyị dị disrespectful and nagging. Or nwere ife nke nwaanyị mee ya na ọ just nụọ nke nwaanyị ahụ ka ọ frustrate ya then nụọrọ onwe ya nwaanyị ọzọ. These are the two reasons mma nwee ike ime nwoke ọchị ịnụ nwaanyị ọzọ. These are the two reasons. Is either na nwoke ma ọma nụta gị. Ịma na ekwu m okwu nwoke ịchụ gị nwoke chụọ gị for so long. Ọ chọta gị, o nwere ike ịchọ ịta gị afụfụ. Ọnwụ nwoke obi dị ha n'azụ. I frustrate nwoke while ọ na-apọshu gị na-eme guy mee guy mekarịa ya ofe. Yes, ọnwụ nwoke dị like that. Then ọ nụta gị ka ọ frustrate gị, ọ bụrụ ọgwụ ka ọ chọbụrụ ịnụ. Ọ na nwoke love gị mana ị na-frustrate dị very disrespectful. So, ị ga-ama ebe fall. I don't like judge okwu from ofu onye, but ọ dị very painful. Ọ dị very painful na nwaanyị ga-eburu okwu dị n'etiti na di ya bunalụ parents ya. Ebe a nke igbu your marriage. Ebe a nke igburu onwe gị. Ebe a nke ibido ogbube your marriage. No matter what. Ọsọ ya bụ na nke nwoke chọrọ okwu. Inwa mụtago from day one. Never. Ihe ọbụla seri na anana village. On our village. Is it no Gibo? Sorry. Hello. Okay. Ganir. Okay. For how long? Okay, tupu na we no. All right. Dalo.
Okay. Mm. So on a jugi your conjugal rights as dear. Hmm. Hmm. Okay. No. Hmm. So what there can you know from people? Women ask no who na-ebute okwu abi. Let's go from a child or nwatakịrị gwa mụ maka parents ya na-eso ụje nata ori nsọ nke a pụta ọkụ na anọ a na-ekwu ya ọ dịka mana na-ekwu ya nna asị na o nwere onye na-agabiga through same thing or onye nọ gị na ka ịma na-agabi unu eche na play. Hello, ka eke ime Uhuruchi maka afa gị na ebe isi akpọ m nnọọ gaa n'iru. Kegwu. One year echedebe na arrangement sef. And ha ma na ọ dị gị ọsịsọ. Anyị bụ ụmụ nwaanyị dị egwu, onye ọbụla dị egwu. Na ọ bụrụ mgbe nyawa bụ nke nwoke chọrọ ịnata ife o ji wee bụrụ di ya o. Na ọ bụrụ mgbe ọ chọrọ ya ka o ya enweta ya. Ya bụ the thing. Ihe nwoke ji wee pịachikwa okwu o si ka ọ nụrụ nwaanyị mgbe ọ na-asọziri ya ka o were ka mmadụ hapụ imeri ya guy. Na ọ bụrụ sikwa mgbe iji wee chọọ azine. Oh, yeah.
Mm. Mm. Mm-hmm. Daalụ. Daalụ sọ. Eziokwu nwere ihe dị ka inwe ọkwifu first thing ị ga-echeki with your partner bụ obi. Kedu ụdị obi onwe? Normally mmadụ ekwesịghị inwe obi nọ 1 hour onye gị na ya nọ n'ụlọ 1 hour except na ị na-alahụ ụra 1 hour gị na onye ahụ eyebe ọnụ iburu ya n'obi na gị na onye a na-eso okwu then iburu ya lahụ ụra chi efo iburu ya lahụ ụra chi efo hai mba and 1 year ọ bụ dị nọ 1 week onye nke nna ha gwa gị mbụ keesi ahụ bịakwa bụ nọ ọgbakwa Sọnde nke a ka ha liri oriri o mana m anọrọ ya ọkwa Sọnde nke ọzọ so ebugworo m ya bịa and anọ m na dịpụta esetugo mana ihe nji ejiri ya wee bịa kịta bụ because of ndị bụ na ha na-eme ya chee na ụmụaka adịghị ama keke ga-esi enwe ụmụaka ịtọ for 1 year a na-erase the damaged kids unu anya ama because ụmụazị ga na-asị ọ bụ na nne na nna m na-eme ya ha much ma ọmụ nwe imi onye iro bifo ịmara ya ụmụaka ebuwe obi buwe ife n'obi ọkwa ka ọ dị I wish na nwunye ya nọ nso na-ege ntị because this is the height ya selfishness onwe gị ka ịma ịdị ya consider di gị ịdị ya consider ụmụaka gị na ha bi n'ụlọ nothing ya bụ the height of selfish afụnube m ịmakwa ife bụ 1 week the father of your kids gị na ya bi n'ụlọ ịdị eyi ọnụ ọ bụrụ ụmụ nwaanyị ka eme ya kịta anụ a sị na nke nwoke a wee na-ahara asị ma nke nwoke na-eme ntane onwere ihe adịghị ebodofe ụmụ nwoke ha emere nta ha eme imo o kwe ka ọ dị because right now ọ dị nnọọ ka ọ bụ na nwoke a na-eti nwaanyị a ihe now which ajụrụ amarọ m na onye a now ga na-eti ya I don't know onye harass ya ma ọ dị abusive I don't know but ihe mma
bụ na at this point gị na mmadụ ibi n'ụlọ for 1 year, close to 1 year, gị na ya adịghị eyi ọnụ, o nwere ka ọ dị. Ihe abụrụ marriage, ihe nọ na you people are just coexisting, flatmates. Ihe unu ma bụ onye je ọrụ ọbata eshie nri na kitchen, di gị adịghị erikwu dị nri ị na-esi, ịdị very comfortable. Ọ bụrụ na ị maghị esi na ya sị na nwoke na-esi unu erie. So in the same house ishie, di gị eshie ka ọ nọ n'ilo ka ọ na-eje ego nri ọ na-eri. Hello? Ndị mma ka afa gị na ebe isi akpọ m? Onye? Biko wenite ọnụ gị. Ka ebe isi akpọ m? Gaa n'iru. The kind of human being psychologically is the nature of the problem. You need to be involved with one partner. What he says the reality about the story, right? And I'm the victim of that. Let me give you opportunity. But those parents, both you and I, are those young parents, my old parents. They are at the front door. Involve themselves in the marriage of their daughter. Or the mother-in-law. You got no charging taking. It's a good money why I'm watching here. Selaka, who can't came with ocean. Only come past. No more I have this condo. And the Bakaram, I call my daddy on phone. The Bakaram, I call my mommy on phone. Any young girl like this radio, you call Bakaram or just call Mafia. Bakaram or just call Mafia. I'm a little bit low, all good things, the same method for you. Obligating a kid to child. Manas may go over the Kubo before the uncle. This thing called in me directly, and I experienced the way this guy is sent before. If you even can swim there and low, you are in a wrong way. Yeah, if you push my marriage, you know. That to understand, I'm not need to be for one more to go on. The time on why. My child is going to go secondary school now, but I'm not even for my child. Who brought the mother? Mama won't name the course of the whole thing. She wants to prove that the Lego practitioner. And the other support, yeah, but he should have, why, probably should have a local man. I'm married to just why she go. Because one, although you get a neck, I put in and one mind wrong. How can you put the make law? You make you pray. What I can why Harry is in a wrongful way. Understand me and I go on one side to upper side the parents on I go. What can I have the health tomorrow? You mean in America, John Amagambo, you know, they are dance on their team with the father and their mother. To be fast speaking. So I can call them now. Open in the upper tank at a moment. You just saw that I mean, and Mammy and said, maybe years ago, these are what I went through. Mammy and I said, I'm here. They will do me. Yeah, I need to come here and share. So I understand that how they put in a one mind when it goes in the door. Oh, those no more because of the whole problem. Okay, now, hello, because all government are to you, 2 hours, major money. To spend full of the knowledge process, meaning respect taking my own meaning. Because such people act on regard on such a law in this kind of money. You know, when you walk now, begin like such a child anyway. That child has in question. I'm a value of what the people have. Oh, they are here as nothing. They give me a bit if was there that now, I didn't make it on a call to them. I'm always secret na baby. But me, like in Kenya, me and I call her the rights of a woman right. How a woman will have this, you need to handle it in a law manner. So that about educated or literate and all, it's just on law. The word law is not about what is the rights of a woman. So this thing keeps spoiling my marriage. That now we need this rule. As I feel it now, down in my program now. A couple of them are getting
I know the procedure to handle them. I had a very good parent that accommodate mama that mama need to say. Oh, my own such a parent. Now my parents now yala. What a kaka I kiss it to you upon a call. Mana I'm a very good parent. I'm not just now no can I draw my name up to now. Because only this thing now blow. Why I am a channel. Maybe 1 or 2 months, then I put love letter in a send to call a love letter. Why not I do? Send the ex-boyfriend love letter. You could put you go away. I'm going for interview for Nana to go up again. Maga, just leave my house without my consent. And to load of property. Like what I'm now. You're going to after all, I'm a legal officer. But I'm on a bala party, and I'm going to do level 10 number on, I'm going to do level 1. Wait till now, I just open number. That's why this contribution. What you talk about. So, but basically, I didn't come away more. I did I want to read my father to not feel my presence as a father, not today. Yeah, the family entirely now, I'm going to show who's that it was I know the same set of brain. My so, my mother and the best go down, but only just my parents. I want to to my women, able to go down. So, I have finished now. I'm not someone right now. But I'm not working now. If I should keep my family to pursue by now, forget about Puma. But today, Puma can be on the Puma, and I can see up to now. So I still correct that guy. Not try more. But you still coming in as such a person. I can only play with my own but it was like marriage. Because you can associate a woman being at the same roof. Because your life is at stake. And I could say because commend him for his stand of the direct letter. One lawyer. Because these are the problem when I'm in the moment. I'm not sure now. You will part of my marriage. And now my mother-in-law see how he destroyed my marriage. I don't destroy it today. But that provision, one my God, I can't Hananka. There are no, although now, not a Gomaka, and the Haga for you. You can have any any Haga, any mother, woman, that you go over Naka, you could do. How worry charging into the logo. So when you give any job on Naka, you'll be happy. You feel like no, your parent. I'm not made any sort of parent. That is why now, you know, I do a job. Are you a Catholic? I'm not a non-Catholic. Very short. Catholic. They are no one. Who had the poor, my mind with you. So, can't you imagine the same denomination? I want to say, really, children in a way. It's not that I had to pass a box. Imagine to compare with different customs. Now, very sorry, you see on there. But I'm sorry, most of the family in a body on this station, it means she gave me the whole could only 1 out of 100. Maybe that in one line is but just of them, how many years in the law? If that is frustrated your marriage, like my marriage has been frustrated, I don't have 6 years now, but I don't have any other than one daughter. So I apologize. And that your daughter Guinea with your wife.
Time. Time adịghịzi. Daalụ sọ. Daalụ. Abụkwa m advocate of one man, one woman. Abụkwa m advocate of ịchọ ịnụ second wife gwa first wife. Mana o nwere akụkọ ọ ga-abịa ịnụcha like this mee gịnị? I decide kwa ka anọghalịa ịdị flexible. Ịghọtago? Hello. Ka ime? Ka afa gị na ebe isi akpọ m? Anthony nnọọ. Gaa n'iru.
the marriage sister, and the man working in Akata here for 22 years. This girl told me this thing before I entered the marriage. They will listen to I want my people. Now my people will blame him. They can get marriage. Ma hapụrụ nna na onye nna mere ya. They will listen to ekwe. Ihe jide Christian na mbụ na marriage kịta siri ike. Eletri ihe mejọrọ ama ime m na marriage. I was in Utaketa and I didn't send develop go straight because 8 years money I know as Siena. O believe no wage and work agent was says. You go. O believe no wage and work agent was says. I want to no Uta back and meet me Marka or Mayena. But at the end of the day, I made a notice she was sitting on me. Ha. She was sitting on me because other than saying never need to quarrel. Man, the teacher said you could not them. Man, teacher say okay, what can we? You say I'm gonna go party why also since the Nutagasi. I say why? Mgbe karịa mgbe nwụọ iyi isi ngwa nwụọ nke gị ọ sị na mụ na ya na-eme ofu ya ọgwụ ọsọ ọ bụghị ihe ahụ. Hi. Oh. No, why? Biko nsogbu adịrọ daalụ. Okay, ma piachi. I think I'm anujugo for the day. Anujugo for the day biko. Ma ebunzi ya. All the too much. All the too much. All the too much. All the too much. All the too much oh. Nazikwa m kwuo. Mkpu ka mma na-etikwa. Mkpu ka mma na-eti. Anyị bụ ndị Igbo. Nwaanyị izizi awa ọkụrụ. Nụrụ onye nke Igbo, you did not come to kill yourself. Ịma gburu onwe gị maka nwata nwaanyị ga-edu nwa gị wee pụọ. And that is why eji agwa a lot of men right now. Abịa n'ife traditional marriage. Okwefu nke a na ịbịacha the first ime introduction also. Hapụ ndị be nke nwaanyị spend the money. Unu egbuzi n'onwe unu. Because the truth is that unu na-adịzi cheated. Most of you na-adị cheated in marriage. A lot of you na-adị unfortunate ịnụ nwaanyị dị bad. Ịnụ nwaanyị na-enwero mind of her own. Ịnụ nwaanyị na-amaro left from right and na-amaro na ọ bụ adult. So enwere a lot of ụmụ nwaanyị bụ adult mana ha nọ na adult body but the baby ha nwere baby's mind. So at this point ụmashunu normal before ọkwa nwaanyị ọkwa ndị be nke nwaanyị na-eme ọkwa mgbe ụmụ nwoke debaziri involved n'ife traditional marriage kama mụ aghọtara ọ na white wedding ka ọ ya abụzi nke nwoke chọzie except na unu kwekọrịta na ga-eme so trad eke ego. To me, have can ụmụ ka ha metụkwana a lot of small expenses. By the time ha ego obere expenses, obere just chikiri. Ha wata ije, ha wata ihe a na-aka, wata ihe a na-ara, wata na ọ dịrị easy. Sebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nke taa biko iwu na-adị n'ọkụ. Maybe echi niile anyị ebidokwa. Amakwanụ m na mistake ka m wee wenite topic because mụ na onwe m dịkwa. Imagine mmadụ ịnọ na marriage. Conjugal rights ga-adị enye gị ọ dịkwa bad. Ị bụrụkwa nwaanyị na-ege m ntị ọ bụrụ nọ gị ka emere ụdị ya ị ga-alaiki ya ị ga-alaiki ya. Ka echi na-eburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazọ onye mara asụ sụọ n'ikwu onye mara asụ sụọ naanị. Agbacha ọsọ agụọ mile agbacha egwu ọ na-anụ ukwu. Oriri ama ebu na-eji ibi ụgwọ ka ọ dị n'echi ndeme. Okay, hi my best radio lady. I love Annabelle Dalo. Choosing B na ụmụ nwaanyị iwe mana ebe a ka m ga-asị unu bye bye ka ọ dị n'echi.